Ọ dị mma oge ụfọdụ asị unu zụọ ụmụaka zụọ ụmụ gị azụọ ọfụma n'ụlọ ka nwa gị hapụ imebọ gị, ka nwa gị hapụ disgrace gị outside. Some people will not understand. Now asa akala this girl na achụọla ya na school. Ama masịrị ọnọdụ dị ka sị ọnọdụ gị oge jide bido isi na they were jump bido from square one. You know, he nwere the gut ịba lecturer gị ọgụ ire ezuzu. Ịma ndị mmadụ na-ekwu ihe, many people kwuge a whole lot of things about this issue. Ma agba nkịtị. Ama ihe m ji gba nkịtị. Ahụ m nwe onye nkuzi and ahụkwanụ m onye nkuzi n'onwe m. And I know what discipline means in the life of any student. If you are not disciplined in character, one day you cannot be qualified in academics. Discipline is everything. You ought to go, discipline is everything. N'otu nwa ashiri chuo uwe na mahadum, Unizik. You know, Unizik. People na-achọ admission n'ime. O nwete mmagewo lecturer. Mmagewo lecturer gị na-eme na-ezuzugharị. Na-ezuzugharị mege TikTok n'ime school. Who gave you the right ime TikTok n'ime school? Even that lecturer self mere ebere. Even I'm blaming the lecturer that na nwa mege TikTok on the doorway. Ya just push ote aka. Ka ọ gafere. Aka me na phone ahụ. Kụwa ya as a lecturer. I'm telling you, n'ime school, you dey mad. You dey run mad. You know, n'ime school. N'ụzọ esi aba n'ime lecture room. Gị na-eme TikTok agba egwu. Lecturer sị gị pụtara ya n'ụzọ ka ọ gafee. Gị bawa before you know it, gị ba lecturer ọgụ. Tụtara efie dọwa because mma gị wụ lecturer. Ara gbawa akwa gị isi. Ị na-awe ala na-achụgo gị na school. No, go and begin do TikTok now. Magazine TikTok. Go and let TikTok employ you. TikTok beg employ. I don't know. I'm here baro makana nishi. I'm telling you. I'm here bara inside the brain. In the school. And I TikTok. In fact, Unizik question much anything video inside the school. That at school in TikTok. One yes game TikTok. But quite you go when we have other areas, places you can do TikTok inside the school. Not where the lecturer or the other students will be using. You know, choose on we go one terror. You make a TikTok. Lecturer shake for ya knows okay, power, biog, tokashi wear fear. At the end of the day, she don't up the canara, you know, quite come who can go when I was on a yard. Nonsense. Now, actually, again at school. Kwa mage will lecturer. You think say your mother go save you? Mago acting vice chancellor ka mago utunumbu. If the mage self ya zuzu actually as a lecturer na school ah. Yam na gwapago we joku. Onye wala zuje nwe azuje no yo. O me bug outside. Thank you.